ndị ogwekwe mmemme ndị oji ọnụ egbu ọjị ndị na-egosi nkwa ma a na-eme ya eme ma felotazi na ọ bụ njọ ka ọ bụ n'iru Chukwu n'ụzọ esi egbu mmadụ n'elu ụwa nke anyị nọ n'orikazi n'oyi n'ogwele oyi ya ngwa na ọ ga-akpọcha onye obodo oyibo na ọ ga-akwụrụ ya ụgwọ akwụkwọ na ọ ga-alụrụ ya ụlọ na ọ ga-egonye ya ụgbọala na ọ bụzi na-ekwu ọnụ ka ekwu ọnụ ọ dịzi mma ndị ogwekwe na-eme welukwanụ nwanyị ọrụ maka na ife kwuru n'ọnụ na-emere eme n'ọba aja ewere ewuo otikpa eji ọrụ otikpa na-ejezi ọrụ siwa maka na igozi n'ụgwọ n'imere emenu n'ọbụzi otu ka igburu ụzọ esi egbu otu erikakwanụ ọ bụrụ iwu bụ na ga-eji egbe wee gbapụzi mmadụ n'elu ụwa ka anyị nọ ọ bụrụ iwu bụ na ga-eji mma egbu mmadụ ụzọ esi egbu mmadụ n'orikanụ ikwe mmadụ nkwa n'imeri ya ma lụkwana ọbụ otu iwu une bụ ọnụ une mezi n'ọnụ une mezi n'ọnụ ife gwuru n'ọnụ n'elu ụwa aka mere emenụ n'ọbụzi na aja dị n'ọnụ anyị kwesịrị oyiye nkwanụ n'oge obodo ya obodo oyibo n'elu ụwa mmemunu mmadụ gwelu mmadụ ibe ya nkwanụ n'oge gwụrụ ya ụgwọ akwụkwọ n'oge azụ ya n'akwụkwọ nụ onye nke apụta ọ sị na ọ ga-akpọjego obodo oyibo na m ga-akwụrụ ụgwọ akwụkwọ na m ga-alụrụ gị ụlọ ndị a bụ ndị egwu ọnụ oyimujelu obodo oyibo weluzenu gbatago oyibo wemesenu uwe natanu ọkpọrọ otu igbo ọlụnụ akpọziri otu igbo ọlụo ka mụ tizelu n'ihe egwunu ebe ọ na-eme ya ụlọnụ ka mụ bịa tizelu n'ihe egwunu etizizelu n'ime egwunu ka m na-ebezenu n'obi nnamụnụ oyimu wekwa ọmụ na-esi m otu igbo nwa m dị ibe na o nwere ife ọ chọrọ imerụ m n'oge gonye m instruments ife egwu ga na-eji eti egwu m ekwetakwa m
anyị ekwekọrịta na anyị echebezenu oge ga-egonye n'ife egwu omezie n'ọnwa nnapụ ome n'ọnwa itolu na mmeche kachasị oyimunu oyimu were bụbụ n'abago obodo onyibonu mgbozie ihe n'igwe asị m nwere ihe ndidi mụ nwezielu ihe ndidi oyime ejezigbo obodo oyibo nwere kakanụ ọ bụrụ ndị oyi ya wee sizie ebe na o nyere otu ịgba nwa m dị ibe ego ka o wee goro instruments ka ụgbọ n'ife egwu oge ji na-eti egwu nwee lizie ego n'ọnụ ọ dịzi mma n'iru Chukwu na iru onye nwe anyị na iru ụmụ ụwa ebeziga oyimụ nọ wee nye m ego oyime agabanụ n'iru bulu m n'ọnụ na-akpọ m na-agagharị ọ gịnị kpatara ya ọ bụ onye egwu ọnụ ndị okwe nkwa na fada eme nkwa ọ gịnị ka anyị merụfanụ ụmụnne m nne n'ụwa ihe ekwenkwa menụ ihe mee imelụ na igwe n'ụkwa na imeme ya emenụ dike ekwekwana nkwa ma jejenụ ụfọdụ jebelu n'iru Chukwunu felụziri n'ebe ahụ wee kwezie n'ukwu ememenụ ọgịnị kpataziri ya nụ na fagalụlụ ụlụ Chukwu enunu na fagalụlụ Chukwu enunu ọgịnị kpatara ega nna ndị bụ ndị ogwegwe ememe ndị bụ ndị ogwegwe ememenu ndị ogwegwe ememe unu egosi na nkwa n'ụwa ya ụfọdụ ụmụ nwoke nụ n'afọ gwere ụmụ nwaanyị nkwa n'afọ ga-anụ ya nụnụ n'afọ ga-anụzi nwaanyị anụ ndị bụ ndị ogwegwe ememe ụfọdụ ụmụ nwoke gwere ụmụ nwaanyị ngwa na fada nụvanụ ụfọdụ ụmụ nwaanyị gwere ụmụ nwoke ngwa na fada nụvanụ emesizienụ ofe arabụrụ fadịwarụ ọgịnị kpatara ya ogwegwe ememe ndị ogwegwe unu egozi na nkwa igozi nkwa n'elu ụwa bido ma ihe mme agịnịga mere ezu oyi mụọ n'elu ụwa mụrụ eji isi obodo oyibo wee nọga n'obodo anyị n'ogozie m nkwanụ rụzienụ n'azụ mụrụ si na omelu ụkwụ ogwelu mụọ n'elu ụwa mụnne m ndị abụ n'ogwe nkwa ememe igwe n'ụgwọ mee ihe mmenu n'ukwe n'ụgwọ menu ihe mmenu ịmarụzie n'ikwe nkwanụ n'ime emeghe eme ebigo egwezina nkwa igwe nkwa n'ime rie n'ọbụ ọtụtụ ibu ụzọ esi egbu otu n'origanụ ụfọdụ ga-eji mma wee nwụrụ igbu otu onye origa ndị okwe nkwe mmemme ndị okwe nkwe mmemme ndị ebe ọnụ
that is true. But you went to Belefu. You drag land. You drag it. Why you not drag it for now? You are your man. I say you go die for what you want day. Have you know so? Nah, so.
na-etizinu egwu m ka m na-etizinu ana m eliju afọ n'egwu m ana m enweli enwuli n'egwu m ọ bụ gịzi bụ inwe m nụ ọ bụ gịzi na-enwe m nwanne m nụ nwanne m ọka m bụrụ eze na-enwe m jei ọrụ ebu eze nụ ụbọchị chukwu kelu mmadụ konyere ife ọnya ụbọchị chukwu kelu mmadụ konyere ife ọnya mmadụ ebu na onwe ya nụ inugonu ọrụ ebu eze nụ anya ukwu na-ewute nsogbu anya ukwu na-ewute nsogbu ifechi onye nyelu nye wenu ya nụ inugonu ọrụ ebu eze nụ asị n'ụbọchị chukwu kelu mmadụ n'elu ụwa nke anyị nọ ka o nyere onye ifọ ga-abụrụ nke ọ bụla chukwu nyere iyi biko nwere ibe aṅụrịnụ ị na-eri eri na-aṅụ aṅụ ị na-eji ego na-abaga ababara maka na ụwa chọrọ mgbakasị ahụ anyị ndị ọbụla nwere ibe aṅụrịnụ maka na ọra ada abụ eze ọbasie mba ewere ọyọ ifo bụ na ka ị na-emene n'ụwa nke anyị nọ biko nwere ibe aṅụrịnụ ị na-azụ afịa ị na-achị ọchịchị ị na-alụ ọrụ oyibo ma ị nọzi obodo oyibo ị na-etizi egwu ka anyị nwere obi aṅụrị wee soro ụwa anyị nọ n'ime ya biko nwere ibe aṅụrị n'elu ụwa nụ adịzi mma ọdịzi njọ nụ biko nwere ibe aṅụrị n'elu ụwa nọ n'ime ya nụ egwu nneti na mụ na-enweli aṅụrị nụ egwu nneti na ọ bụ chukwu nyelu m ya nụ abụ ya ka m ga-enwe aṅụrị ife ọ bụ na ị na-eme n'elu ụwa nụ ị na-atụ eji elu anyị na-alụ ọrụ oyibo nụ ị na-etizi ọchịchị na ọrụ ọrụ aka nụ ị nọzi obodo oyibo nụ abụ na ọ na-adịrị ibe olibi nwebe aṅụrị nụ biko biko nwere ibe aṅụrị n'elu ụwa ya ọ bụ na ị na-aṅụ aṅụ ịṅụsi aṅụ anụ ịṅụsi aṅụ n'elu ụwa na ịnwere ibe aṅụrị biko nwebe aṅụrị na nkele kwesịrị inụ maka na ọrịa bụ eze aga bụrụ eze onye ga-achịkwa n'ime ya nụ mmadụ niile nọ n'ụwa bụrụzie na eze abụnye ga n'ụzọ nke mmadụ ibe ya gwuru n'ụwa ọrịa bụ eze ọrịa bụ eze nụ ọrịa bụ eze nụ ọrịa bụ eze nụ ibeji onye nyere ihe wuru ya nụ ibejiri nyere gị were ụlọ n'ụwa nụ nwanne m ọrịa bụ eze nụ inuga nụ ọrịa bụ eze nụ onye
anyị bụzi Naịjirịa o nwere ife ji wee kwado n'elu ụmụnne m unu na Chukwudi ife niile mmadụ omumelu na ya ka Chukwu na-eme onye dịka Chukwu onye dịka Chukwu ewele onye ife na-esili ike n'elu ụmụnne m ya dịka Jesu na Chukwu onye na-asụ ọbịa n'elu ụwa biko cheta Chukwu na Chukwudi n'ụwa ya ị na-achị ọchịchị biko cheta ị na-etizi egwu biko cheta n'ụwa na Chukwudi n'ụwa ndị na-eti egwu n'elu ụwa gị nọzi n'ime ya unu mele mmalụ na Chukwudi ị na-eme mma biko lotawo ị na-emelụ njọ biko lotanụ maka na Chukwudi o nwere ife dị wee kwokwu n'elu ụmụnne m unu na Chukwudi n'elu ụwa anyị nọ n'ime ya Sunday Kaidem, Ogofi, Oyoni, Ewele, Ewo, Umigbo ụmụnne m biko n'oge m ji n'ọnụ kekọnụ na akụkọnụ ife meleme n'obodo anyị otu ịgba nwa m n'ime n'okpuru na-egwu ya nu wejebe obodo anyị obodo na-akpọ Kanada na mụ na ntegwu m so wejenu egwu ganyị njebenu n'ezienụ na mụ lụrụ n'udonu n'elu ụwa mụnụ anyị lụrụ ọrụ ọfụma nnụsị ego m ga nnabazienụ obele nwe wepụtazienụ ọ sịrị m otu ịgba nwa m dibe mụ jisi ike n'ọrụ m ma atụkwa na-egwu chacha na onye nna ya dịnyere ori ga-eji ụkwụ agbawa n'ụzọ onye siri m anya wee sị na ọ ga-ana m aka nwa boti igba wee jụọ anya ọ gịnị ka o ji ejina m aka ọ sị m na ọ bụ ji ka o ga-ejina m aka ka ọ ga-abụ nnata obodo anyị bụ Naịjirịa ka nne enwe ọṅụ na-aga na asị n'ụwa dị mma na aṅụrị ụmụ ụwa na-ememezego ụlọ ụmụ malụlụ n'onwe n'obele nwa Chukwu goziri agozi nne nne nna ya malụ ya fe n'elu ụwa nuo Chukwudi o nwere obele nwa na-akpọ Chukwudi Godwin aka ọzọ walọ na 1 n'ibido ọkpado Ubi Enugu steeti obele nwa gaba n'ihu na
Chukwu agọzigo yi ebe na-esi n'anya ndị n'ụwa webunye mmụọ Islander Chief gosi m galaba n'ụwa m na ngalaba kwesịrị mmụọ ụmụ Igbo na Chukwu dị unu ekwelugo na Chukwu dị ụmụ Igbo unu ekwelugo n'ebe ụwa gị nọ n'ihu na Chukwu Chukwu dị n'ihi ọzọ wara nna Igbo ọzọ obere nwa gaba n'iru ụwa yi na Chukwu eguzigo ya nne na nna mụrụ Chukwudị mụrụ ya n'obodo a na-akpọ Ibito Ọbata n'Udi Local Government Area nke dị n'Enugu steeti ọ bụ ebe afọ ka mụ nyere ya n'osolu wee gụba akwụkwọ nụ ọ gụrụ akwụkwọ n'University of Nigeria Nsụka ọ bụ ebe afọ ka ọ gụrụ akwụkwọ o mesie wee chọọ akwụkwọ ga-alụ ọ kwụsịrị akwụkwọ o wee jebe obodo oyibo ebe akwụkwọ nọ wee bilidu ụmụ nwa wee mmanụ ya jukenanụ n'ife dị mmanụ Chukwudị na Canada ọ bụ ya ga-anọ ọzụzụ ọzọ nwere nna n'Igbo niile onye mmanụ ili ọzọ nwere nna God we have seen in him. God has seen in him. On your money in him. Because the money run out of that you went to the Canada. I took one of you, Tata. Also, one of Ibito Ọbata isi ejem n'Enugu steeti Chairman Managing Director of AJC Association Motors na Canada ife dị mmanụ iyi na Canada ọ dị afọ moto bụ eji mmanụ iyi obele nwa gaba n'ihu Chairman Managing Director Ibadan Services International Canada obele nwa gaba n'ihu na Chukwu akọziri ọzọ wara na kamụla kwụmụ n'elu ụwa n'oge kene nne mụlụ n'Chukwu n'ụwa Chief Christopher Aka ezi afa ka ego 1 n'Ọkachụ n'Enugu steeti fada gaba n'ihu ya si n'ezigbo nna mụtara ezigbo nwa kedu maka lụlọ nne mụtara Chukwudị nwanyị ọma dị mma wayi Mrs. Lolo Nis Aka ezinne gaba n'ihu Chukwudị nweziri ezi nwanne ọ fụrụ n'anya n'elu ụwa Dr. Lawrence Aka eze dị n'igwe of Ịbagwanike nwanne Chukwudị ọzọwalụ na gabadụ n'iru na Chukwu egozigbo unu Chukwudị nweziri nwanne na nwanyị nke ọbụlụ n'anya Mrs. Gloria Ibani
Limited, the center of attraction in clearing and forwarding origin oil and gas waste in Port Harcourt. Why your mother Baniru Adada Kebo? Chukwu disi muke nelu yendende Cosmas Nnemoka, Managing Director, Majestic Target, na Canada. Onye manage obido n'Enugu State isi edemu. Na yi Chukwu disi muke n'eyi. Obele nwa gaba n'elu. Chukwu disi mumu lewu munye benu n'Imo State. Prince ihe akwaba sọpụrụ nwata kpatara ego n'Imo steeti na Canada bụ ije n'obido Chukwu debeghị unu ga na-eji eje na nna Benedict Chidozie Umoze Yesu ọbụrụkwa onye nwanyị na Nọba nwa omifu ukwe nwa chief otume ekeneyi na nwanne yi na-ekeneyi ife omi mere m na mama echezo ya echezọ Chukwu debekwa ya ọzọ nwere nne Igbo niile oge mmebido gaba n'iru n'ụwa ya Chukwu echezọgo ya ọzọ nwere ọma Chukwu dị na Canada ọzọ nwere ọma Igbo niile kwere ugo n'elu ụwa na Chukwu dị na Chukwu otu Igbo kwere ugo nne m ndị dị maka kwere ugo adịghị nwanyị ọsọ nwere ụmụnne m na ụmụnna m Chukwu ekegola ya onye nzọpụta ekegola anyị ezi akụ na anọ ọmọgọ ndị ọba niile ọba favorit ọba niile ori ego na Chukwu ekegola anyị ezi akụ na ide mmiri Chukwu agọzigo ndị ọba obodo anyị obodo ọba apụtaghị ife ma abatago obodo anyị ezi akụ na anọ ọba Sinu n'ife dị mma n'ọdị n'obodo anyị bụ obodo ọba n'ọdị be ndị n'ọdị na be anyị ụfọdụ ewelizi iwe na-agagharịzinu ụmụ ụwa Chukwu eziri m ozi si mụzi obodo anyị bụ obodo ọba n'oge gola anyị onye nzọpụta n'obodo anyị bụ obodo ọba n'ife dị mma ga-adị n'obodo anyị
obere Nwachukwu gọziri agọzi Honorable Onyekachukwu Nwibagwa eze Eziakụ nwanyị na Nọba Ojimote Mọgọ Ojude Mọgọ n'obodo anyị bụ obodo Ọba Oriego Ugego Agadabayelu ụzọ Oje na mmụọ ị ga-adịla anyị nụ ị ga na-eji eji ị ga na-abata Chairman Managing Director Nelson Investmentus Simple Talent and Nelisu International Hotel Ọba Nneoma na Mozambique Ilu Kwechilu N'ibugo Iwe Rezo Ọdịda Anọba na Aṅụlezi n'oge ụmụ ọgọ ka anyị na-etu n'ụba ọgọ gaba n'iru enwere ụmụ ụwa na onye na-egwu nwere onye na-egwu n'elu ụwa na onwere isi ga-etu eze n'elu ụwa na ọ ga-etu eze mana nke ga na-etu eze tuzi eze n'elu ụwa otuzi eze n'elu ụwa eze ekwuo ihe isi na-egwu ogidi n'elu ụwa ya na-egwu ogidi nke na-ede egwu ogidi okpuru ogidi omuche ya elu eze Eziakụ nwanyị na Nọba Oriego na Ugego Ojimote Mọgọ onye ọma na Mozambique biko gaba n'ihu asị n'ife onye ga-abụ n'elu ụwa ife onye ga-abụ n'elu ụwa ka ọ ga-abụlili ọ bụ na ịga dị mmanụ n'ezienụ na-emezi n'ọbụ maka ịga dị lilinu ọ bụ na ịga dị njọ n'ezienụ na emezienụ n'ọbụ njọ ka ịga dịnụ ụfọdụ na-azụ afịa ụfọdụ na-alụ ọrụ oyibo ụfọdụ na-achịzi ọchịchị ụfọdụ na-eti egwu n'ezie n'ezi oyibo ọnọdụbụrụ n'osogbu Onyekachukwu Nwibagwa n'ịdị mma eze Eziakụ n'ide mmiri Oriego n'ide mmiri Oriego na Ugego Agadabayelu ụzọ osisi na-amị ego oje na mmụọ Agadabayelu ụzọ Ọba Favorite Son onye ọma biko gaba n'iru ndị Nkwa Brothers ka ike Eziakụ na Nọba onye ọma n'ịdị mma odogwu Eziakụ omeọgọ ndị ọba niile n'ime melu ụmụ ogbenye ọgọ n'ime ụwa maka na onye na-eme ọgọ n'elu ụwa ọdụ onye na-eme ọgọ n'elu ụwa n'elu aga n'ihu omeọgọ biko gaba n'ihu na Chukwu agọzigo ya ị ga na-eje eje n'ugbo eze na ị ga na-anata ike azụka afịa mana ime anaga eze Eziakụ ite mmiri n'ụlọ ekele onye ọma biko gaba n'ihu na Chukwu agọzigo ya otu ịba na agọlụgba afọ ike adịga echi onye si n'ime ọgọ n'ezie n'ụlọ oge ezi ama iwu eze ruru mmiri Eziakụ gaba n'ihu na Chukwu agọzigo ya enwere ụmụ ụwa aga m akọrọ n'akwụkwọ ka Honorable Onyekachukwu si wee dị ụwa ka o si wee dị ụwa ya webata ego na nne ya mụrụ ya ọfụ ụwa wefu ya o sobezie n'uwe mesịa wee gụba akwụkwọ ọ gụbara akwụkwọ ma gụsịa ọ chọrọ ife ọ ga-alụ o mesiri wee jebe obodo oyibo obodo a na-akpọ Mozambique ọ bụ ebe afọ ọ nọ Chukwu wee gọzie ya maka na-asị nwoke nọkọta ya nọrọ ya na aka akwụ ofu ebe ekele mmụọ
Honorable Onyekachukwu Ibagwa Ezeziaka one na Noba Oba favorite son Kange kene Ezolia Onyekachukwu Mrs. Jane Onyinechukwu Ibagwa Lord Ezeziaka one na Noba Anya Fulugo nwanyị ọma Anya Fulugo labiko golibenu Akanaga Fugo kwada Ezi oge gị mara obi dị ya gabanụ n'iru na Chukwu agọzikwa unu ka mbụlụ egwu m wee jebenu ka nke kenenu nna m dala Onyekachukwu asị na ezigbo nna nọ na mụta na ezigbo nwa Mr. Ibagwa iso na ndị mbụ na moto na ezinne m Onyekachukwu ọnwụ gburu ịnara mmụọ Onyekachukwu kasị ya ma ọnwụ bụ nna onye na-ebuga anyị maka onye ọbụla ka ndị ekenere nne mụtara Onyekachukwu ezigbo nne Mrs. Caroline Ibagwa ikiri ọkpa na-eje ije nwanyị ọma nnukwu nwanyị otu ịgba nwa m dibe na-ekele ya na ị ga-ebikala anyị nka na ọ bụ mkpụrụ ịkụrụ ka ị na-awọrụ libe olili na-asị na ọ bụ onye lụwa n'oge elili ọbasie ụmụnne m ezi agụsi m bụ n'egwu m ka m jee kenelu ndị oyi m kenelu ihe nnukwu oyi ya Chukwu nọ nso mgbe o jikwe ikuku ọma na-ekulu mba niile Ịchaka one na Noba ọzọ dị n'obi nnukwu mmadụ otu igbe ekeneghị ikuku ọma na-eku na Mozambique odogwu gaba n'ihu ka anyị jide n'ọnụ ezi agụsi mụ bụrụ egwu mụ jebenu South Africa ka nke n'ọyị ya n'ụlọ onye ọcha bịara Igbo mgbọrọgwụ ọchị onye ọcha n'ịdị mmanụ Uchenna Nwenyanya akata eze Ebunachi onye ọcha bịara Igbo onume keneyi okwu igwelu m n'ụwa ya ka mụ ji alụ ọnụ m maka na asị na nwata chọbanụ nke ihe n'ụwa ọ dịgo malifọ na-emenụ ọ dịgo ọdị ogwu ejebenu akata eze Ebunachi onume keneyi ka njebe na Angola ka nje kene na ezigbo oyi Eziakụ Chukwu emega nwanne Ụzọma chifu onu ọkachi n'ịdị mma mmiri ịmalụ ego na Angola mmiri one n'ụwa onye ịmalụ na ego ọha na dike nnekeje onume keneyi isi ofisi kingdom mmiri ịmalụ ego onu ọkachi n'ịdị mma ezi oyi otu igbe keneyi onye ọma na ịdị mma ọmọgọ oji mmote mọgọ ọmọgọ ewele agada gbaghere ụzọ uje ọmọgọ oji ụlọ emọgọ ọmọgọ ori ego na ụkọ ego
n'Enugu wejebe n'Ugwu na Nnedo na Nnewi na mmadụ nọ ya n'Ugwu ọ bụ Nnemezelu Nwachi Nemelu na Nnewi Chairman Managing Director Fan Author LBA na Mozambique Nwachi Nemelu na Nnewi ezigbo onye Eziaka na Nọba Japan n'ihu na Chukwu agọzigo Eziaka si n'ukwu n'egwu ka nkenenu nwa ya nwoke n'Osofa Binu Victor Onyebuchi Weke ego bụ ndụ n'elu ụwa nke anyị nọ ego bụ ndụ na Mozambique ego bụ ndụ na Japan ego bụ ndụ na South Africa obele nwa Chukwu sara arụ ego gaba n'iru na nna m bụ Modibe gwurogwu si na Young shall grow obele ga-ebuliri n'ibigo kedu maka Arinze Chukwu Arinze izu onye ọma gaba n'iru nze na-abụ na Chukwu agọzigo ya nze na-abụọ na Anọba na Mozambique ijezili uwe tochilulu Anọba ekwugo Anọba agọbago iru Nze Chukwu Eziaka si nwoke n'elu ihe nwanne ya maka na ụbọchị nwanne ezi oyi ya na nnukwu izu ka nne na nne ji n'Enugu ụmụnne m Nze Andy Ibagwa nwanne Onyeka Chukwu akụ nwanne wan na Anọba gabanụ n'iru n'Ibadigo n'obodo anyị bụ obodo Eziakụ ka anyị gbarịta n'egwu ka anyị were unyi Eziakụ Oliego n'Ugego Oji moto mogo n'obodo anyị Eze Omogo na Mozambique Eziakụ na Anambra Oliego n'Ugego Oji moto mogo na-ede mmiri Eziakụ Ọba favorite song ndị Igbo brothers jide egwu m ọfụma ka anyị eji ekene na Eziakụ Oliego n'Ugego Eziakụ na Anọba onye ọma n'ịdị mmanụ oji moto eme ọgọ onye ọma n'ide mmiri oji unu eme ọgọ na Anọba obere Nwachukwu gọzila gọzi ọba favorite song ya onye ọma n'izobi akadabanye n'ụzọ n'ide mmiri osisi na-amị ego n'ide mmiri omeọgọ n'ide mmiri gaba n'iru onye ọma n'izobi
asị na oji ego na obunye ji okwu maka na ife ọbụla na-emenụ n'elu ụwa nke anyị nọsi n'obuzi ego ị ga-alụ ụlọ ị ga-agba moto ị ga-azụzi afịa ị ga-eli nri ị ga-eyi akwa ị ga-ejezi obodo oyibo ị ga-agbazikwu nwanyị ị ga-eme agbamakwụkwọ ị ga-achị ọchịchị ị ga-echi igwe n'ọbụzi ego o wee bụrụ ya bụ na o ji ego ji okwu n'elu ụwa ka anyị nọzi ọbasie ọ na-esi okwu aya ewere unafugo n'oji ego ji okwu unafugo n'oji ego ji okwu oji ego nye etu unafugo n'oji ego ji okwu oji ego n'enu ụwa oji ego n'enu ụwa na oji ego nye etu okwu unafugo n'oji ego ji okwu ife obodo na-emenụ n'enu ụwa na-ebusi ego nụ ife ego na-alụ ebukanụ ị ga-egosi n'obodo oyibo na-ebusi ego nụ ife ego na-alụ ebukanụ ị ga-alụ ụlọ n'elu ụwa ilu ị ga-agba moto n'elu ụwa ilu na-ebusi ego nụ ife ego na-alụ ebukakwanụ ị ga-eyi egwu n'elu ụwa ilu ị ga-esu ego nụ ị ga-etizi egwu oji ego nye etu okwu onye na-enwere ego n'elu ụwa n'ife ịkwali ya akwa nwanne m oji ego otu okwu onye ji ego n'elu ụwa n'ọbụ ya ji ife niile onye ego n'elu ụwa na ọdị ejekwa n'ụlọ eti ọ bụrụ ebe a ga-egbu ọkụkọ onye ego apụtara n'ime ọbụ efi inu n'ọbụ efi ga egbu ego eji ebukenu onye bụ ikuku ewu na-eso oji ego n'elu ụwa na oji ego onye ji okwu oji ego n'ụwa na oji ego onye ji okwu kaji elu n'elu ụwa kaji elu nke n'elu ndị ji ego n'elu ụwa ndị na-emesizi ike asị na oji ego n'elu ụwa n'ọbụ ihe ji okwu oji ego n'elu ụwa n'ọbụ ihe jizi okwu ka mụlegwu m jebe na na-edo na Nnewi ka mbabalụ n'ime ya ka nkenenu chief Sir Dr. Alex Chika Okafor kwati na-emelu eze Nwachukwu nyere na Nnewi Chairman Managing Director CEO Chikasin of Companies Limited ọgaranya njeda Akwatue 1 na Nnewi ezigbo oyi mụrụ ibe otu igbanwe mụrụ ibe na na-ekene yi na nnukwu mmadụ adịrọ fụchafụcha ka ndị menụ na-eji azụ ndị ise ka ndị eke na oyimụrụ Ogbuefi Patrick Ebi Ogbuefi Nwati na-emenụ kedu maka ezi ori akụkụ ifi Ebi ịdị ga chọrọ nwaanyị ọma n'isoziri n'egwuregwu egwu m wee debe n'obodo a na-agbazinu obodo a na-abụ Obeledu ka ekene nnukwu mmadụ na Obeledu Chief Agnes Ifediri Ozuagụ obere nwa na-ebe adị mbọ na Obeledu obere nwa niile ebe adị mbọ obodo niile na anyị mara ya amara nwa mebigo ọdọba n'elu ya mkpụrụ egwu m n'oge obodo
obodo nne mụrụ m na Anọba na gị nwere mmadụ ya kene n'ezi oyi mmụrụ Prince Obiora Emone Omerọra 1 na Anọba Chief Iyesele anụ na-egwuru ndị ọba niile na Alaba International na Lagos State onye ọcha Omerọra ndị ọba niile ga-eme ọnụ gaba n'iru na anyị kwụrụ n'azụ onye ego nye ajụ okwu ka kenezi oyimunu Mr. Makwachukwu Chukwujama oge Ifadigo 1 na Anọba Majus International Limited na Alaba International ka ama ya mmanụ asị na Afudimba abụ ogologo imi ya Ebony Black onumekene yi oge Ifadigo na Anọba anyị ka anyị yorùbá nụ ayo goriba ewele ewo Chief Ifeanyi Okwuma Ugochidiri 1 n'Ozubulu Chairman J&E Nigeria Limited Cosmetic eji malụ gị na Trade Fair Market na Lagos State niile ka ndị nọ South Africa ka ndị ekenye oyibo etu oyibo n'osogbu Ifeanyi Edi onye chichi na-enyelu ụmụ ogbenye aka na-achị azụ ndị ise na Chukwu kere iyi biko mere ọgọ ịdabarụ onye chichi na-enyelu ụmụ ogbenye aka oji ego ji okwu ka ndebe n'ihi ala na mmadụ nọ n'ihi ala na mmadụ nọ n'ihi ala Chief Eze Nwabugu kedu maka ezi oriakụ yi Mrs. Chinyere Nwabugu COC CNC Program Nigeria Limited nwoke ọma n'ihi ala Chukwu dubeyi Chukwu na-ebu ike ị na-eje eje na batara n'oge ego ji okwu Sumeni ka ndị ga-enenu nnukwu mmadụ n'Osumeni nnukwu mmadụ nọ n'Osumeni Chief Austin Ozuora Akụzuọnụ n'Osumeni ọnwa ị na-etiri ọra nnukwu mmadụ akarịga ka ndị mmadụ ọka etiti ka ndị ekene oyibo na mmadụ nọ n'ọka etiti Chief Chigozie Amadike Eze Chukwu gọziri Eze Chigoziri n'ọka etiti nnukwu mmadụ akarịkanị ka ndị mmadụ Port Harcourt ka ndị ekene n'Nze Innocent Molisinu Ogbuefi Eze nyere nwa 1 na Anọba Director Olison Superstore na Port Harcourt onye ọba akosime ka ndị mmadụ Lagos ka ndị ekene oyibo nnukwu oyibo nọ na Lagos eduwenu mmadụ aka eze ewube na Anọba Director Gospel Unit mma Auto Investment n'Izu Obiri Nigeria Limited onye ọma n'iduzuo eze ewube ezi oyibo gaba n'iru eze ewube na nkele Chief Sir Eugene Mba ọdịna nwa na Anọba
Ocean Wave Nigeria Limited onye nwere ile onwe mmadụ ka njebe na South Africa ka ndị okenye oyibo n'ezi anya Chibuzor Akadoki Chinwetakwa n'Ogidi nwanne dị na mma na Nọba Chinwetakwa onye mmadụ dị mma n'Ogidi ka isi ejenu onye nwere ile onwe mmadụ ka njebe n'obodo ụgbọ na mmadụ nọ n'obodo ụgbọ ka nkene na-ezu oyibo Ifechukwu Johnson Onyeka Akejo Hans n'ụgbọ na Somerset Cape Town na South Africa since ejenu ezigbo oyi otu igba ndị eji eme ọnụnụ ka nkene na ochie munu abụchi ọnwụ ọra o achịrị o na Somerset Cape Town na South Africa ka isi ejenu ochie mee onye obi ite ego n'umekene ka njebe n'South ka nkene nwodi na mụọ ezi oyi n'iji mma Uchenna Adieme Chinemeze na South Africa na Somerset Cape Town ka isi ejenu na South Africa ezi oyi mụ gaba n'iru na mmadụ n'origanụ ka nkene Tony Nnadi Maitije na Nọba ezi oyi mụọ n'iga n'ihu agwa gị kwuru na ife ịgba na wee match ka anyị na-agba na home Chukwu debelu gị Maitije na ezigbo oyi mụ Mr. Obiachukwu anya onye eze na Nọba manija Jerome Petroleum Limited Oil and Gas na Nọba ka isi ejenu ezi oyi mụ n'onyere otu ịgba nwa m dị ibe ego ka o wee golo instruments ka ụgbọ n'ife egwu ọ ga-eji na-eti egwu nwa elizie ego n'ọnụ ọ dịzi mma n'iru Chukwu na iru onye nwe anyị na iru ụmụ ụwa ebezi ka ọyịmụ nọ wee nye m ego ọyịmụ agabanụ n'iru bulu m n'ọnụ na-akpọ m na-agagharị ọ gịnị kpatara ya ọ bụ onye egwu ọnụ ndị okwe nkwa na fada eme nkwa ọ gịnị ka anyị merụfanụ ụmụnne m nne n'ụwa ihe ekwekwa mmenụ ihe mee imelụ n'igwe n'ụkwa n'ime mmehie mmenụ dike ekwekwa na nkwa ma jejenụ ụfọdụ jebelu n'iru Chukwunu falụziri n'ebe wekwezie n'ukwu ememenu ọgịnị kpataziri ihe nụ na fagalụlụ Chukwu enunu na fagalụlụ Chukwu enunu ọgịnị kpatara ego nna ndị bụ ndị ogwegwe ememe ndị bụ ndị ogwegwe ememenu ndị ogwegwe ememe ụdị egosi na nkwa n'ụwa ya ụfọdụ ụmụ nwoke nụ nafe gwere ụmụ nwaanyị nkwa nafe ga-azụ ya nụnụ nafe ga-emezi nwaanyị anụ ndị bụ ndị ogwegwe ememe
Super. Ma fellow does not open Jacob n'ilu Chukwu. N'ụzọ esi ebu mmadụ n'elu ụwa nke ndị anyị nọ n'orikazi. N'oyi n'ogwe l'oyi ya ngwa na ọ ga-akpọta onye obodo oyibo na ọ ga-akwụrụ ya ụgwọ akwụkwọ na ọ ga-alụrụ ya ụlọ na ọ ga-egonye ya ụgbọala na ọ bụzi na-ekwu ọnụ ekpo ọnụ ọ dịzi mma. Ụfọdụ ụmụ nwoke gwere ụmụ nwanyị ngwa na faga nụvanụ. Ụfọdụ ụmụ nwanyị gwere ụmụ nwoke ngwa na faga nụvanụ. Emesizi anụ ofe arabụ n'ụva dịwara. Agịnị kpatara ya ogwe egwe ememe. Ndị ogwe egwe unu egozi na nkwa igozi nkwa n'elu ụwa bido ma ihe mme. Agịnị ka mere ezu oyi mmụọ n'elu ụwa mụrụ. Isi obodo oyibo wee nata n'obodo anyị n'ogozi m ụkwanụ lụzienụ n'azụ mụnụ si n'omelu ụkwụ ogwelu mụọ n'elu ụwa mụnne m nga bụ n'ogwe nke ememe igwe n'ụgwọ mere emenu n'ukwe n'ụgwọ menu ya eme ịgbalụzie n'ikwe nkwanụ n'ime eme ya eme ebido egwezina nkwa Igwe gwani merie na bụ ọtụtụ ibu ndị eze bụ otu n'origanụ ụfọdụ ga-eji mma wee nwụrụ ibu otu onye origa ndị okwe ngwe mmemme ndị okwe ngwe mmemme ememe welukwanụ nwanyị ọrụ maka na ife kwuru n'ọnụ na-emere eme n'ọba aja ewere ewu otikpe jọrụ otikpa na-ejezi ọrụ siwa
Une kwesịrị akwa n'enu ụwa na na-abụ unu kwesịrị akwa n'enu ụwa na ndede emeri emenu ọmalụ na ikwelu kwa n'enu ụwa na ime emeri emenu dike kwesịrị akwa chacha maka na ikwesịrị ụkwa na imeri emenu n'ọbụzi otunu n'ọbụzi n'otu ka ibulu ụzọ esi egbu otu erikakwanụ ọ bụrụ iwu bụ na ga-eji egbe wee gbapụzi mmadụ n'elu ụwa ka anyị nọ ọ bụrụ iwu bụ na ga-eji mma egbu mmadụ ụzọ esi egbu mmadụ n'orikanụ ikwe mmadụ nkwa n'imeri ya ma lụkwa na ọbụ otu iwu une bụ ọnụ une mezi n'ọnụ une mezi n'ọnụ ife kwuru n'ọnụ n'elu ụwa aka mere emenu n'ọbụzi na aja dị n'elu anyị kwesịrị oyiye nkwanụ n'oge obodo ya obodo oyibo n'elu ụmụnne mụrụ mmadụ gwelu mmadụ ibe ya nkwanụ n'oge gwụrụ ya ụgwọ akwụkwọ n'ọgazụ ya n'akwụkwọ nụ onye nke apụta ọ sị na ọ ga-akpọjogo obodo oyibo na nga akwụrụ ụgwọ akwụkwọ na nga alụlụ gị ụlọ bụ ndị egwu ọnụ oyi mere ọyị ibe ya nụ oyi mụ jere obodo oyibo nụ wee lụzenụ gbata ego oyibo wee mesenụ wee nabanụ ọ kpọrọ otu igbo ọrụ nụ akpọziri otu igbo ọrụ ka mụ tizielu na ya egwu nụ ebe ọ na-eme ya ụlọ nụ ka mụ bịa tizielu na ya egwu nụ etizizielu nụ na egwu nụ kanebezenu n'obi nyamunu ayi mu wekwa mu n'esi oti igbo nwa m dibe n'onwere ife ọ chọrọ imerụ m n'oge egonye m instrument ife egwu nga na-eji eti egwu mụnụ ekwetakwa m anyị ekwekọrịta na anyị ejebezenu ka oge ga-egonye m ife egwu m obodo oyibo nụ mgbozi ihe n'igwe asị m nwere ihe ndidi m nwezere ihe ndidi anyị na-ejesikwa obodo oyibo nwere kakanụ ọ bụrụ ndị oyi ya